number 2. Obiako Obinwa, Obiako Obinwa, Obiako Obinwa, Obiako Obinwa. Yakene mi jele moy, ijele muji abamba. Yakene mi jele mo, kwani jele muji abamba. Abulo na bemmo, ijele mo na agba ike. Abulo na bemmo, ijele mo na agba ike. Obiako Obinwa me, Obiako Obinwa, Obiako Obinwa, Obiako Obinwa, Obiako Obinwa, awanzenza Obiako Obinwa, awanzenza Obiako Obinwa, awanzenza Obiako Obinwa, awanzenza, awanzenza, awanzenza. Na mmadụ ga-ebulu mmanya jese na be m nwoke na nwunye si na ya chọrọ ịlụ nwa ba wee kpọrọ nwunye nata n'ụlọ arọ na abụ arọ ịtọ ọ metụ aka ebe ọ bụbụ na ya kpọrọ nwunye ya si nwunye ya bụ ezigbo mmadụ. Nna m gwa m na afọ na ofu anya ka eji amụ nwa. Ofu anya bụrụkwa na ogbenye ga-anụ nwaanyị mechie ofu anya. Ofu anya anụ bụkwa ọrụ ndidi. Obiako Obinwa me, Obiako Obinwa, nyekene mi jelemo, ijelemu ji abamba, nyekene mi jelemo ijelemu ji abamba. Abulo na bemmo, ijelemu na agba ike ya. Abulo na bemmado, ijelemu na agba ike ya. Abulo na bemmo, ijelemu na agba ike ya. Abulo na bemmado, ijelemu na agba ike ya. Isobu kwuru ndegi, maka na kita nwanyị zuru na tawa. Obiako Obinwa me, Obiako Obinwa. Obiako ka nna ya bịa ụlọ ijele ndị obodo baji wee na-eche okwu nwefe oge gboo wee bunye Obiako si na Obiako ga na-ebuzi ya bụ ijele. Maka na oge gboo a ndị Obiako azụ elu a o nwere ndị obodo ba na ba ga-eje na ba ya n'ime nnukwu anya. Mana iwu Obiako bụzi na nne ya ji akpọ nne ya asị ọ ga-achọzi ịjụ ntị na-agba wee nụ maka nne Obiako. ụmụ ibe anyị ekene ụnụ. Anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo, anyị nwabụ ndị kwere n'ihe otu kwuru. Anyị si na ọ ga-adịrị ụnụ na mma ebe ọ bụla ụnụ bụ ndị ndozi ọdịnala Igbo. Na anyị nwabụ ndị nsọ ala. Ọ bụrụ na ị bụghị onye nsọ ala nwanne, enweghị ihe iso anyị emego. Anyị nidighị gị. Anyị achọghọ ndị mere mere n'ihu gbampete n'azụ. Anyị chọrọ ndị aka ha kwụ ọtọ, ndị kwere na nsọ ala Igbo. Na ọ bụ omume nna nna anyị ha mere ka anyị chọrọ ime. So ọ bụrụ na ọka agha obi na ịdị ọcha na-akwalite arụ isi ike, na ọ ka ọ dị n'ime mmụọ ka ọ dị n'ife, ọ bụghị ndị ga-eburu Jizọs n'aka abalị ha bụrụ ndị ochi na ndị ama.
ndị ga-eburu mmeri n'aka. Abalị ha bụrụ oji abalị aga, abalị agba aka. Mba, anyị chọrọ ndị kwere n'ime mmụọ na eziokwu n'ala Igbo ga-adịkwa mma ọzọ. Ọ bụghị ndị ewere aka nke a kwuo ekwuo, ewere aka nke agọrọ agọrọ. Mba, anyị chọrọ ndị kwere otu aha esi wee sị na Obiakọ bụ onye ndị be ha nyere ijele, because na Obiakọ na enwere nchekwube n'ebe Obiakọ nọ na ọ gaghị ere ndị ụmụnne ya, ewe were ijele ndị obodo wee bunye Obiakọ. Ọ bụ ụdị ndị ahụ ka anyị chọrọ. Ọ bụghị ndị na-ekwu n'ọnụ na Igbo for business purposes. Nwanne, ala Igbo ga-achụ gị ọsọ ka o si wee chụọ ndị ọzọ. Ogo ndị ọ chụrụ already. So struggle, ala Igbo continue na-achụkwa ndị mmadụ ọsọ. Unu chere nke ahụ agwụgo? Ala Igbo ka na-achụ, even kịta ka ala Igbo bidoro ebido. Ala Igbo just begin now. Maka mgbe mbụ ị nwere ike isi na ịnụ ya, kịta now n'ọzara ka anyị nọ na-eti mkpu dozie n'ala Igbo ka ọ kwụrụ ọtọ. Ọkwa nsọ ala Igbo, nsọ ala Igbo ka a na-ekwu okwu ya, na anyị nwa na onwe anyị wụ ndị nsọ ala Igbo. Anyị nwa wụ ndị bịara si na ọdịnala Igbo bụ the best way ka esi ebi ndụ makarịchara na karịsịa ndị ọzọ. Enwere ike ịghọtarọ, enwere ike a na-ekwu ya otu anyị si nwanna anyị egwuo na mmiri ukwu gwuo mmiri nta, so enweghị ike ihe ị ga-agba anyị. Ọ bụghị out of ego, ọ bụghị out of, ọ bụghị love. This is way of life, the truth. Eziokwu bụ ndụ. Nwanne, kedu ihe ị ga-agwa anyị? aga na Europe ka anyị nọ, so ọ bụ nọ ihe ụtọ, ọ bụ nọ about worldly things. Nwanne, we have them. Anyị nwere ọkụ, nwee mmiri, nwee everything we need. So ọ bụrụ na anyị na-agwa gị this thing, that means anyị mean ya. Ọ bụrụ na about ihe nke ụwa, nwanne, we have gotten them. So ọ bụrụ about ihe nke ụwa, no, for your own good. So na anyị na-ekere godi ekekere ụwa, kene ndị ọkpụ na ndị egede, kene ndị mbụ, kene ikwu na ibe, kenekwa anyị nwa bụ onwe anyị bụ ndị ndozi ọdịnala Igbo, ndị kwere n'ihe otu kwuru. Ụmụ ibe, ọwụ na nọ maka Jizọs, nwanne, there is churches everywhere. Anyị ejebe ụka. Ọwụ nọ maka Jizọs, anyị ejebe ụka. So why do we, ka ihe anyị na-enyere onwe anyị nsogbu, ka ihe anyị na-enyere onwe anyị nsogbu? Ọ bụghị out of because ndị mma m ga-ama, ọ bụghị out of oji ọ bụ ọcha, no. Ọ bụghị out of Africa or Europe, no. Ọ bụghị out of Muslim or Christian, no. Ọ bụghị out of Igbo or non-Igbo, no. The thing is that there is hidden secret in life. Enwere hidden, enwere things achọ ka, because nwanne ihe ahụ biz ka nọ, all biz ahịa ka akpọsara. Onye eghọgburu ka agbara, everything onye aghọgburu ka agbara. That is the game ị nọ n'ime since ịghọta ahụ. Kama na the game adịgo over, ihe a na-ekwuzi na ahụ, all those people their game dey go over. Ka a chịrịzie ha, chịpụ ha. Ịghọtago, ndị nga ha gwụrụ agwụ ka a bịara ịkpọrọ kpọpụ. Ọ bụ ihe anyị nọ. So o nwere ndị ga-aghọta, nwee ndị agaghị aghọta, maka na ndị be anyị adịgo used to material self, materialism. Nwanne, ka ụdị ego Peter Obi na-enweghọ, ka ụdị ego Atiku na-enweghọ, ka ụdị ego Buhari na-enweghọ, mekpọwa gị millionaires na Nigeria. Ịnọsịn ji ego. Adenuga na Yoruba land, Adenuga bara iri ha nwechara bankị o. Nwanne, do you know that ndị a nwere ike generate only 4,000 electric megawatts? These people nwere refinery na South Africa na Ecuador, but in their own father's land they have none. So ọ bụrụ about ego. Onye ọbụla nwere ike ịkpata nwe. Onye na-ejeghị primary 1 na-akpata ego. Onye na-ejeghị primary 1 na-akpata. Jenny, go to Idumota and see them. Go to Mbuka, you see them. Go to Nnewi Motor Pass, you see them. So ọ bụrụ about ego, go and see them. N'anya ka m gwa gị something. The human body is a very grand. Human body, very grand.
that's why nna gị ji wee nye gị so many all those things mkpọrọ God buru na worship. Those things are gateway to navigate this burial ground. Ọkwa egwu na-atụ gị na burial ground, ị ga na burial ground egwu na-atụ gị. Do you know why now you are always afraid? You see, nwanne nweghị ike ịga na burial ground n'abalị. That is why you as a human being based on fear, because body is burial ground. That's why fear exists in body, because it's all burial ground. Ha chọghị ịgwa gị. That's why ha ji capitalize ya, because always that is ebe esi eri gị. Ọwụ na agwazie gị ka esi eri gị, ka ka ga-esi erizi gị ọzọ. Ha gwa gị na body burial ground ka ọ bụ, ka ezi ka ha ga-esi eri gị den. So ha chọrọ iri gị eri. Ha gwa gị the why you have fear. Ha gwa gị the source of the fear. They never tell you why human being always fear. They never tell you that. Why had you create all this illusory God? Nna gị created all those things. Then nna gị never told you about fear. Nna gị gwara gị na this thing, we are gateways to navigate, because every life you live is moved by element, vibration and force. How do ka ị ga-esi wee mee this burial ground now navigate here? Because this inside you, na mmụọ ha nọ n'ime gị. Ọwụ na ịmomify ya the body, if you purify the body, the mmụọ apụta kpọrọ gị. Simple as ABCD. Nwanne is as easy as if you purify that mmụọ inside you will wake up, leave there, just take you. Because nwanne the okay gwụrụ refinery, because the mawa ya enweghị ike ịrụ company. Ihe a na-agwụ na ebe ahụ, all this company, this concept create every company on this earth. Refinery company, which body this body is a refinery, it's very grand. Because in yozu nwanne go there 2 weeks, ikpuru ga-apụta there. Ka ihe mere the body, where is the body? Ogo manu. So oti nọ na-ewo mmadụ nwanne, only when you purify the body, the spirit, because there is energy moving everywhere. Ọkwasị unu all over the world the spirit is moving. Ha sịkwa unu na before everything there was darkness, na spirit of God moving all over the place. So once you purify the machine, the spirit o juru eju na akpagharị, they will come and take you and lead you to direction ebe na-aga. Igwu unu mezie n'igwu, unu enwe obodo, very strong country. Ma ime ya n'igwu, ime ya ofu, ịdị individually strong. Unu mee ya n'igwu, nwanne unu enwe obodo, nwere obodo unu tinye biri. Jiri nwanne, jiri Israel mee example. Ha gụrụ anyị aha ego with their money. With their money, ha gụrụ ego, but today ebe a gụrụ ebe ndị na-eti isi anyị, nke ụnụ nga na-eti mkpusi ndị isi anyị ga-ewere anyị anyị, mana mmadụ ji ego ya jee n'obodo ndị na-eti isi anyị, were ego goro anyị, chere ha, at the end of the day ha nara ha dị anyị, were ngwa ọgụ chụpụ ha ebe ahụ. Ya ahụ history, go and check it. Ụnụ ka na-ebe akwa nwa ngwọrọ. Ọ bụrụ na idozie onwe gị ọfụma otu a nsi ekwu, bụrụ onye nsọ ala, kpara akwụkwọ nsọ ala n'aka, ajụọ gị isi gị iwe onye nsọ ala Igbo, nwanne kwefuru mmụọ ahụ niile na-atụrụ ụjọ, they will become protector of you. Ihe ahụ ị na-atụrụ ụjọ will become the force, because they are living entities. Nke nwa na onwe gị bụ ordinary dead body, enwere ihe dị mma. You are ordinary dead body. All the force nọ n'ime gị bụ the body. Ọwụ dị nwa, the force nọ n'ime gị bụ the living body. Nke nwa na onwe gị bụ ozu nwụrụ anwụ. Mmadụ bụ ozu. Mmadụ kwịba otu a mkpu na-adị, mkpu ndị Igbo na-akpụ, ụmụ eme ha na-akpọ mkpu na village, mkpu kwịba mkpu aha dị ụta. Ọya mmadụ ụdatịrị. So all the spirit not inside you, ọya bụ ihe a na-ekwu okwu ya. So because this body bụ the machine, ọnya nwa na-eme agitate, that is spirit. Ọwụ na idozi ọfụ bido ya ahụ ọfụma, because spirit ama ha evil ọma ha good. All depend on the frequency, because all swing. You got to go as above, so below, left and right. So ọ na-eme swinging. All depend ihe the body na-eme agitate. Onye nwa na-eme the spirit ka o si art, ka ọ ga-esi wee art. So nwanne, ọ dị is as simple as ABCD, but human being
na like ịgbara ihe ọma ọsọ. Ihe ọ bụ ihe eji mara human being. Don't listen to them. Ha bụ ndị asị. They accept ndị human being the trickish always deceive themselves. Nna agwụ nke bụ eziokwu. Don't believe them. Ikpekpekpere ihe a na-ekwu once the ọ bụ na the person anaghị datin ọ na-agwa gị ọ bụ na ọ mara ya, because sometimes ihe mere ndị pastor na-eji catch people because of that God a na-etinye ebe a. Ọ bụ because of ihe the man na-ekwu, because ọ bụ na ihe the man na-ekwu ngwa chekie nna ị ga-agwa mmadụ si ya na pastor goro plan ọ sị gị na man of God ekwesịghị ịdị poor. Can you imagine? That's only God ahụ etiri that place, the person God ahụ agbawa anaghị isi. So chefuo na these people a na-ekwu okwu ewu, they are material man, they are mortal man, they are mortal man. That's why ndị na-eso ha aghọta ha. Ọ bụ na ha ghọtara destiny a na-agwa unu nwanne, mmadụ enweghị ike ịgwa gị sị gị na somebody will come and take you. Ma ọ bụ na nwanne ọ bụ na ịgba ha tiketi iji eje Lagos, ha ịga na bọs ndị achụtuo gị na ịgba ha tiketi bọs nwanne gaa na plane iji eje ba plane ruo ebe ahụ ajụọ gị your tiketi isi iji ka ịmara ihe a ga-eme. So how can this Jesus come and take you based on what? Ọ sị na ọ gara kpọrọ ndị otu ya, ndị na-ebi ka ya, ndị people who live like him. Nwanne ị na-ebi ka ya mba, ị naghị ebi ka ya and ị chere ka ọ bịa kpọrọ gị. Nwanne onye enweghị hope enweghị ihe ọ na-akwafu. Ka nna agwa unu always ka uchichi, because ị mụrụ anya nwanne m ga anya abalị before ka chifu ị na-achịzi ka chifu efe ochi ajụ ifo ị na-anya na klọk ọrụ 1 na-akụ isi anụ na ihe nka ihe kwe. Nwere ike ịchọ ime travel, ị na-atụ ụjọ plane ị na-atụ ụjọ plane, ị chọrọ ime travel, ị nọ ị na-anya na klọk na chi ekweghị efu chi ekweghị efu kisi na ke ụdị ihe bụ ihe nka. Gị na uchichi a na-anụ, gị na uchichi a na-anụ, gịnị ka gị na uchichi na-anụrụ nwanne? Ị chọrọ ka chi foo, ịchọ ka chi foo ka ime travel ịsọ ruo, mana again kwa ịba plane na-atụ gị ụjọ. Ịghọtago nwanne ijegide gị ugwu mgbe ahụ anyị na-eji ugwu na village. Ọwụ na ị na-eji ugwu mgbe anyị jere ugwu anyị na-eje ugwu echu mmiri etu nkụ. Ọwụ na ike adịghị gị ije ugwu buru nkụ maọbụ buru nri egwu n'isi maọbụ chuo mmiri, ike adịghị gị nwanne. Ịnọdụ n'elu ugwu ahụ n'anya naanị ugwu ahụ ebe ahụ nọ n'anya na mgbago iwe ebe ugwu ahụ dị, nwere ike ibi na ibutugodi mmiri ahụ ebutu naba, ị nwere ike ịgagharịchanwu dị ugwu adị, ị nwere ike iruo na ya dị agwọ ga ezigbo ịba ma ọ bụ na ibughị dị mmiri bata. Ị na-enye ugwu ahụ anya ọ na-adịghị ka ọ nọ n'elu igwe, because ike adịghị gị iji ebuda. Ọrụzie nwe nne, ọrụzie onye akpọtara akpọta na nwa na-eku nwa gwazie m ihe ọ ga-eme. Ebe ọ bụ na ngụwa na onwe gị bụ nna gị ọ nne gị dụnyere gị datin, imagine ma ọ bụrụ nwa na-eku nwa jere datin. The same way ka ndị iberibe ti wee na-enweta ụwa so difficult. Ụwa dị onye ọbụla bụ onye iberibe nwanne, ụwa ya dịrị difficult because ụwa iberibe wụ iberibe. Ihe abapụtara na ji iberibe afụrụfụ, ihe abapụtara na ji onye nzuzu. Ịghọtara? It's as simple as ABT, because things ga-adịrị ya difficult because onye amaghị ebe ọ na-eje ọ gaghị eru ebe ọ na-eje. It's as simple as ABCD. Life nwere mission because n'anya n'eluigwe you will see the stars. Anwụ isi nke ụtụ na-akụ na-epụta ka ọ bịa take charge of the day. Chijie ọnwa na kpakpando apụta bịa take charge of the night. The wind blow to keep every living thing alive. Water flows to keep every living thing alive. Trees grows, animal grows. How can human beings wee chee na life enwero principle? I don't understand. Aghọtaghị m the thing.
how can everything have principle? Human being believe that they can do whatever they like and get away with it. I don't understand. I don't understand. So that is why in a Christ embassy, in a grace of God, in a Judaism, in a Moscow, what is the fundamental of this philosophy and religion? Get it out of navigate this underworld, because the first principle of religion is unification between you and the verse. Did you unite with the verse in akpọ God, because then personify it as God? Okay, ka ikpọ ya God. Unification of between man and God, going practically every day to that place. Enwere relationship between you and God, or based on this ihe agwara gị agwa ị na-eme practically, na-abụghị inner self. Because when a na-ekwu about your soul ebe, they are talking about your soul. Just let us ka anyị kwuo maka gị nwa. A na-ekwu about your soul nwanne. Kedu every Sunday yiri akwa gba perfume buru moto park ya iru ebe, fada kọsịa tu onye ụlọ oriri nakọrọ ụlọ obere ego unu ji, pastọ kọsịa tu onye ụlọ oriri nakọrọ ụlọ ego unu ji ụlọ anaba. Kedu ka these things wee mee guide ya your spirit? Because ichekwa na the spirit dị iche from you. You have to have this knowledge, you must have them. This spiritual knowledge ị kesịrị inwe ya. Ọ bụghị fada ka o kwesịrị ịdị n'aka ya, because father or pastor have no right to control your spirit. The spirit ekwesịghị ịnọ. Ndị a wụ guiding principle. They are guardians because they have gone deeper and know more than you, maybe. So their issue should be all those your own spiritual self, how you nwa bụ onye ga-guide the thing. Na ka ị ga-esi guide ya, na ka ị ga-esi guide ya nke nwa. How can these people take your life into their hand? Mgbe ọ bụla o ji wee sọzie gị kpọọ na kpọọ onye isi ụlọ ụka ke a na-akpọ ya dadi ka ọ pastọ, si akpọ dadi ka ọ si akpọ fada anụnwa dị 25 years, ihu agadi nwoke dị 50 years, ọ pastọ dị 20 years, ihu agadi nwoke dị 50 years, ọ na-akpọ ya agadi nwaanyị, ọ na-akpọ ya dadi pastọ dị 30 years, ọ na-akpọ ya dadi gịnị? This man ị na-akpọ dadi now, ịma how this man become this pastor? Nna nwanne ihe esiri ike n'Africa, do you know that? Ịma na ihe esiri ike that place. Okay, ebe ọ bụ na ịma na condition dị difficult here, so ị nweghị ike n'isi uche gị iche. Nna nwanne onye ọbụla condition mere pastor, don't listen to that person. 99.9% of African pastor all condition. Some Muslim before ha change from Muslim back Christian bro pastor. 99.9 enweghị ike ịgwa gị eziokwu, because why? Ha bịara for ịchụrụ aka ha. It's as simple as ABCD. So magic, you can learn them. Onye pastor ọbụla na-eme magic is fake. It's as simple as ABCD. Onye pastor ọbụla na-eme magic is fake, because magic has nothing to do with you. All for treasure. Ka ọgwa gị na ya na-arụ ọrụ. You want to prove to the world na all the active of what? Kedu ihe ndị mmadụ na-adara? O nwere ihe mmadụ ịda n'ụlọ ụka nwere ime to do with guiding your principle, telling you how this nsọ ala si wee dị? Because nsọ na nsọ ofu. Ọkwụnụ gba na nsọ na nsọ ofu. The stars you see on the sky, they are the guiding rules. They call shooting star. All the shooting stars again are n'elu that thing. They are guiding principle. You got that? So all these things, ọ gbara kasa, ọ gbara ka ife, ọ gbara gị n'anya like this, pia. Everything is, nothing is hidden. The only thing that those people who are ndị adịghị pure, things are hidden for them. Ndị aka ha akwụghị ọtọ, things are hidden for them because they are not pure. Ha adịrọ mma. So Facebook is rubbish. Enwere ihe a na-eme die. So only thing nwere ike ịbara gị uru na Facebook bụ na iji wee na-agbasa ozi ọma in your own benefit and the benefit of your people. All no rubbish. Facebook dị ka TV. Because ndị mepere Facebook emepe ihe for your own benefit. Do you think that na ị ga-abịa na Facebook na-eme ihe ị na-eme? Check union. Ihe a business empire. And ha mana
being anyị ma otu Africa si ebe omume, ha ma na Facebook will destroy us more than the Facebook will help us. They know it. Ndị rụ Facebook ma ya, they know very very well that us not intelligent enough, ha ma na Facebook will do us more harm than good. Harm, they know. Because ha ma na anyị bụ ndị nkịtị. So ha ma na mgbe ọbụla anyị fụrụ something, because we are so materialistic that we cannot even take. Mgbe ọbụla anyị fụrụ something social media like this, we will take it so far. You got to go. So ha ma, they know very well. That's why ha ji wee mee ya ọ dị easy that onye ọbụla can use. So that because ha ma na ha na-achọ way to, because nwanne okifuru otu nọ na every resources nọ n'ụwa bụ na Africa ka o nwere highest of any resources. Ngwagogodi m kedu way onye abụghị onye Africa nwere ike isi wee weta the resources from Africa? Ọ bụrụ na isi dị anyị mma, ha agaghị eweta nwunye. It's as simple as ABCD. Ọ bụrụ na isi dị anyị mma, there is no how mmadụ nwere ike isi from Europe bịa Africa were ihe dị n'Africa na ọ dịghị possible, o nweghị ike ime. So ha ga-enwe something ga distract anyị so that ka ha nwee ike iwere mudatin. This is a pure game. That is a pure game, and the game is maturing. You got that? That's why ihe anyị ji wee na-agụ na ihe anyị na-agụ ụnụ bụ na nwanne ọ sị gị kụziere mmadụ ka esi egbu azụ, enyere ya azụ. Kụziere onye aha ka esi egbu azụ, enyere ya azụ. So ihe anyị na-akụziri gị bụ how to arm yourself mentally. ịghọtago? Ihe bụ na arm yourself mentally, then ị nweghịzi nsogbu na the spirit will come and carry you, they will guide you, because they are all the presently. The spirit is present waiting for their people to guide them. On a guide there, there is guiding them individually. And the only ọwụ na ndị nsọ ala, ọwụ na ọwụghị nsọ ala, Igbo can never have a country. Igbo enweghị inwe country. Si na m gwara gị, ọwụ na ọwụghị nsọ ala, Igbo enweghị ike inwe a place ka ọhụm, because Igbo na onwe ya based na this, following this morning star, the guiding rules of this planet. Ọwụ nyanwa bụ the concept that guide that identity. When there is law, Amadi, the law principle, there is a principle guide, because when ị naghị afụ na mita, ị naghị anwụ ọkụ na ya adịghị, ịfụ na enwere mita ebe a, ịhụ na mita, ị nwere mita, ịgba ịchụkwu kwụnye iron n'ọkụ, kwụnye microwave n'ọkụ, ọdọ nnukwu ọkụ, o wetara gị bill. Don't you see it? Ị naghị inwe moto, ịpịa throttle speedometer eme increase, ị naghị afụ ya. Iji klọk n'aka na ọ na-aga aga, ịhụ na klọk na-aga aga, ịhụ ka ọ nakọta ochie, ọ nakọta chigaba azụ. Go and wash your ọkụkọ gị, chida ha na owere isi eti na nke fichie naba ụra, ewu naba, ọkụkọ naba. That means they follow these rules and regulations. Only human being ga-abịa agwa m na article says, article 1 says, otu esi wee gwa ha na PDP is zoning a president, everybody believe. Na what ka ihe dị wrong with ndị isi ojii biko? Or because na mmadụ kwuru ye, or they can say it because na ha nwere power to hold you by force, but believing it is another stupid. He believe ha nwere ike ikwu ya, but he believe look stupid because o make sense. You got to go. Onye America not na America na-agwa mmadụ ihe ọ ga-eme na Ghana. Nwanne ha nwere ike ikwu ya because na ha nwere army, but believing it is stupid. O look stupid, o nweghị isi. So nwanne onye ọbụla gwara gị na e nwere some man ga-esi somewhere bịa kpọrọ gị, ha nwere ike ikwu ya, but ngwa believe ya, ọ sound crazy. Nwanne ịchọ ije Lagos jegoro ihe, so ifili na bọs ga-esi Lagos bịa bụrụ gị n'Ọnịcha ka ngwa ga-eji okwu gị jebe Lagos. Ana ifunugo onye nọ n'Idumota chọrọ mmadụ jebe Ọjọta, ngịnwa bụ onye na-eje ihe, you are the person, you are the journeyman. Ọ bụ ngụnwa bụ the journeyman. So ọ bụ ngụnwa kwesịrị ịchọ direction, ngụnwa ga-achọ the compass iji eje. Plane na-ebini na law na-ehold ya n'elu. If plane miss one single law, plane esi n'elu daa.
plen m isie a single law si n'elu daa ịpaki ụgbọ mmiri gị na mmiri wute ata atụtụ uche na aha naanị ipetara ụtụ ị gaghị ụgbọ mmiri ahụ nwere ike oruo the same country ruo the next country the next day. So the same principle guides everything. So ihe anyị ji ekwu ihe a bụ na at the end of the day ebe anyị na-ala ndị na nsọ ala Igbo. Nsọ ala Igbo ahụkwa ha onye pụọ na-eme ihe sịrị asị nsọ ala asị ya nsọ ala asịghị ya asịkwa ọkwa ihe anyị gwara gị na nsọ ala Igbo is based on ihe ndozi ọdịnala na-agwa gị. Ihe ndozi ọdịnala na-agwa gị ọkwa ha ịpụọ isi na nsọ ala asị gị nsọ ala asịghị gị otu a ndị mmadụ chi akọ ọdịnala asị ha ọdịnala asị ha. Ọ bụkwa ihe anyị na-ekwu. Ihe anyị na-ekwu bụ na ndozi ọdịnala na-ekwu maka nsọ ala Igbo nke nna nna anyị ha mere nke mbụ aha na anyị nwa ji ye ebe a nọ ya ka a na-ekwu okwu ya. Ọ n'ime nsọ ala aha ka anyị si wee kwuo ihe ekwuru uchichi na-ete aka. Ọ na-ete aka ma ọ bụ na ị mụrụ anya. Ọ bụ ụka buru ilu. Onye ike gwụrụ ụzọ na-etere ya aka na onye ọbụla na-emegheri emegheri ụwa na-esiri ya ike maka na onye ma ebe ọ na-eje nwere ụzọ ebe ọ na-eje ọ na-eru ebe ọ na-eje ọsịsọ. Ndị agha bụkwanụ ndị kwerenụ si na ha na-achọ ụzọ ebe ha na-eje. Ha bịaba na ndozi ọdịnala a ga-enye ha nsọ ala ibi ndụ nsọ ala nke ndozi ọdịnala wetara site na Igbo heritage inheritance nne nna anyị ha nyere anyị n'aka maka na ọ bụghị president of a country ofu ka ọ dịghị ebu ka ihe ji wee mee president because na ha mere political debate ọkwa nke ndị Nigeria ka na-ekwu ma nke a na-emeri igi ebe ahụ. Normally otu o kwesịrị ịdị bụ na ọwụ na onye mee the best si na o mere best ndị mmadụ atụọ vote o winie. So na ala mmụọ ọwụ na abịa n'obodo na-esi anya fụ na o nwere onye nọ n'obodo a obi siri ike n'ihe gbasara obodo a ihe a ga-eme ha jekwuru the person were akwụkwọ desere ya na pilo otete ọkwa ha akwụkwọ nke edere ihe na-ekwu ya bụ n'ime mmụọ ọkwa ha n'ime bed otete ọ ga-afụ the letter ọ gụsịa ya onye maka ọ dịziara ichuzu onye ka a gwara ụlọ na Noah na God furu Noah asị onye dị asọ all those things bụ allegory. Enweghị onye a na-akpọ Noah ịghọtago. Anybody can be Noah. Ngwa nwere ike iwu Noah as long as na ị na-eme ihe dịka ihe aha Noah or Jesus or Mary all those things enweghị onye ha ịghọtara. Ihe ahụ just metaphor because nwanne ka ọ dị ụnyaahụ ka ọ dị echi ka ọ dị taa ụwa anaghị agwụ agwụ. As it was in the beginning is now ever shall be world without end. So all those metaphor next 100 million years ọ ka ya dịkwa vibrant. It will still be vibrant. ịghọtago. So onye ọbụla bụ onye Igbo na-amaghị ihe bụ nsọ ala ma nkwuo ya because ịma na ndị be anyị nwanne ịma na mgbe ahụ anyị na-aga skuul ịga na skuul ndị ahụ ịfụrụ m akwụkwọ ha anaghị ekwu okwu na klaasị. Ọwụ ndị itibọrịbọ na always na-enye mkpọtụ na klaasị. Ọwụ ndị itibọrịbọ na-enye mkpọtụ na klaasị. Ndị ma akwụkwọ mgbe ọbụla ịfụrụ a na-agụ akwụkwọ mgbe ọbụla ịfụrụ ọ na-agụ akwụkwọ o ruzie exam ruo odesia pass ya iti gaa na ebe ọ na-ata bik tagide bik ọtacha bik onye ọbụla pass onye pass ya akwụkwọ ya ọ pụta ọsị na ticha kpọrọ ya asị na ticha ha etirie na ọ ma na ticha ha etirie mana mgbe ibie na-agụ akwụkwọ ọ sị ya agụ kịta na a na-agwa ndị be anyị sị ha ọ bụghị maka onye ọbụla ị gara na nke ịga jụ ya ya netere ọ sị gị weta ego onye ahụ bụ onye asị. Quote me right. Onye ọbụla ma fada ma pastọ ma ọsị ya wụ dibịa ma ọsị ya wee ọgịga na nke ya ọ sị gị weta ego onye asị. Ezigbote onye asị ka ọ bụ because ego gịnị nwe na nwanne paper we make human being we make paper to exchange of value. So kedu
kedu kwere ihe ego nwere ime with distance? Ị gaa n'ụlọ ụka, fada asị gị weta ego, pastọ asị gị weta ego, dibịa asị gị weta ego. Mmadụ na ego a na-ana eji eme gịnị? But common sense is not common. Mana nke nwa na onwe gị asị gị weta ego, so ị naghị ajụzi onwe gị. So ọ dị ka mmadụ ịga dịzi n'ụlọ ọgwụ na onye ahụ na-adịghị eburu ya bịa, dọkịta asị bifo eburu onye abata ebe a, ị ga-enye anyị 20,000 or 40,000 ka e wee gbaa admin. This man na-achọ ịnwụ anwụ, esinye gị 20,000 ka e wee gbaa kaadị. Nna nwanne, kedu ihe dị iche na onye a na the same man ahụ ị na-akpọ dibia ma ọ pastọ maọbụ fada? Ị gara na nke esi ya na ị na-enwe problem bụ spiritual problem or psychological, agụ ama ihe na-akpọ ya, I don't know. The man asị gị weta ọkụkọ, weta ewu, nye 80,000. ọmami nwoke 80,000, ọmami nwoke 80,000, ọmami nwoke 100,000, ọmami jikwa ego. Ọ sị gị weta ego, kedu ebe ị ga-esi weta dị ego? Ị ga-aje na nke fada si ya na nke a na-eme, nke a na-eme. Fada asị a ga-abịa kpere gị ekpere, ọ sị gị weta 70,000. Nna nwanne, ekpere a na-eji 70,000 ekpe. Ke ihe gịnị gwa ya ga-eji eji 70,000? Ọ na-egote okwu egote? Kedu ihe ọ ga-eji 70,000 eme? Ije na nke pastọ, isi ya na nke a na-eme, nke a na-eme, ọsị a ga-eso osidi, a ga-eso osidi. Sidi a na-eso, o nwere ihe ị ga-eje ị ga-eme igote onye asa osi asidi a nye ya? Gịnị ka ị na-enye ya sidi? Ị gaa na nke dibịa, isi ya na nke a na-eme, nke a na-eme, ọsị a ga-egbu ọkụ, a ga-ele ochie, a ga-ele oyi ụwa, a ga-eme nsogbu adịghị. Akpọcha ihe a niile akpọwa afọ ego, ekwusie ihe a niile akpọwa afọ ego. Odoge anya na everything ends in money. Nna nwanne, so ihe a abụghị ọdịnala Igbo, biko ọhụhụ omenala Igbo, ọhụhụ nsọ ala Igbo. Ama nwanne, ihe ahụ ịkpọsara ahịa na Idumota. Onye akpọsara ahịa na Idumota, onye ochimiri fọrọ okwu ya ka ọ na-eri, ịghọtago? Ọ dịghị mma na awa society, ọ dịghị mma nwanne. Ọwụ na ị maghị ihe ị ga-eme, jee na ime, jee gbaba ọsọ ahịa n'ime ahịa, jee gbaba ọsọ ahịa n'ime ahịa. Because ọwụ na mmadụ bịara na nke gị, esi ya ka ikpere ya ekpere. Mgbe ifiri nwanne, ọwụ dibịa sef kpebe ka mmadụ ikpere onye ahụ ekpere, ịna na ihe n'imone kpere ya ekpere, si ya kwụba aka ya ọtọ, ịghọtago? Si ya mebe ezigbo ihe. Ke ihe na-anara ego egburi ya ọkụ, which imo na disturbance, you know it. Ndị oke mmadụ na-eje izi ozi ọma n'iro, ọ na-eje izi ozi ọma n'iro, o ruo ebe ọ na-ezi ozi ọma, ozisi ozi ọma, enye ya 100 naira ọ nara. Kedu ozi ọma ị na-ezi na bọọsụ a na-enye gị 100 naira ịdara? Kedu ihe 100 naira e nyere gị na nwere ime wute ozi ọma ị na-ezi? That means onye a na-ayọ ego in the name of God. He's a beggar, but ọ adịrị ya God n'ime. The same thing ndị a na-eme. Ndị ahụ fraud, ha na-egwu wayo in the name of God, because God wụ ofu, whether ma ịkpọrọ ya in Christianity o, whether ma ịkpọrọ ya in Judaism o, whether ma ịkpọrọ ya in omenala o, whether ma ịkpọrọ ya na dibia o. Once is ọkwachiwu God, chiwu God na ehe na Ochukwu abịa ama o, Ochukwu abịa emo o, nke enu o, nke ala, ha niile wụ God, ma ịkpọrọ ya na oji, ma ịkpọrọ ya na ọcha. Ịghọtago? So ọwụ na ị na-eji afa God ezu ochi, egwu awayo, anara ndị mmadụ ego. Maka nna nwanne, ndị dibịa na-agbazikwa jipu, nwechaa kọmputa, laptọpụ, rụchaa mpongalo, rụchaa mansion. Dibịa na dibịa dị abịa, the master of the forthcoming, the master of the forthcoming, those who descended, they have descended mentally. The priest, ndị ahụ ndị kwesịrị ị na-eme inwe nsogbu ịbịa, they will tell you everything. Gwa gị ihe ị ga-eme, gwa gị naba, ịnaba, ị na-anarụ na ya adịghị. Ihe niile ahụ gwara gị na-emezu, ihe niile ahụ gwara gị na-emezu. The purified ones, ndị a nwere ike ha agaghị edina nwunye ha for 6 months. Kịta ndị dibịa na ahụ nwechara asa ebe dị iche, ha nwechara asa karịrị ha nwe. Some of them jicha ụmụ nwaanyị eto na ịnọ nwechasịa n'ilo na ezibere ile na-agba n'ilo. Dibịa in the ancient days, ya na nwunye ya na aha dị na the same bed, ha na-agha ala n'ofu bed, because all purest
the priest mean the purest, the master of the forthcoming. Ndị anaghị atụ asị. Onye dibịa atụ asị ọnwụrụ. Onye dibịa atụ asị ọnwụrụ. Ọ ihe aka ihe fụrụta. Ịmakwa na onye dibịa mgbe ndị gboo iruo na nke onye dibịa si ya na ị bịara ka o mere gị ọgwụ iji egbu mmadụ. Ọkụ ekwe na kpọ na village. Onye village abịa. O jide gị ebe ahụ ọkụ ekwe. Ị ga-ekwuriri onye ahụ ị chọrọ inye ọgwụ ahụ, ị ga-ekwuriri must say the person. Ọnwụ na unu na-eme otu a, kedu ka mmadụ egwu ga-esi ekwere mmadụ gaa na nke dibịa jesi anya ya ọgwụ? Ọ bụrụ na dibịa mmadụ bịa na nke dibịa si ya mee ya ọgwụ o gbuo mmadụ, dibịa kụwa ekwe, enwezighị onye ọbụla ụjọ ga-ekwe gaa na nke dibịa kwuo, maka o nwere ọmaha na dibịa ọ ga-akụ ekwe ọmahụ, so ụjọ agaghị ekwe gaa die. Mana nke a o ruo die, maka na ọgwụ eji egbu mmadụ juru eju. Nke paracetamol ahụ ị na-aṅụ eme ya overdose o gbuo mmadụ. Ịghọta ka esi egbu mmadụ ka nkụ, onye ọbụla mmanya gbanye, so agaghị enwesị na ọkọ nwa ya n'azụ ọma ha mgbe o ji ọrụ ụtụrụ acha. Ọ bụ the human being, because all those ihe niile eji arụ plane, ma eji arụ moto, ma eji arụ phone, they are dangerous forces. Ha dị dangerous, all dangerous forces, all wave. Ọ dị possible na ndị a nwere ike maka esi eme ihe ọjọọ, it's possible, but problem ha nwere bụ na ha dị above the human consciousness, they are below. So ọnwụ na ị were egbe nye onye polisi, ị naghị akwụ ya ụgwọ ọnwa, o were egbe ha jee oshi. Ịghọtago? Onye polisi inye ya egbe, ị naghị akwụ ya ụgwọ ọnwa, o were egbe ha jee oshi. All the same thing na medicine. How can you ka ị ga-esi ewere information dị dangerous as that nye onye nkịtị na-enwe ihe ọ na-arụ? Onye nkịtị total ewere information nye nwanne, o were egbuo ụmụnne, o were egbuo ụmụnne. So all these things bụ ihe na-eme, ọ na-eme n'eziokwu, that is what is happening. Mana the only way ị ga-esi wee gafee the level bụ na onye enweghị ihe obu enweghị ihe ọ na-akwafu. Onye enweghị ihe obu enweghị ihe ọ na-akwafu, because all those things are based on lower vibration. Ihe ọjọọ niile dị na lower vibration. Ihe ọjọọ ọbụla dị na lower vibration, all from A to Z ọ nọ na lower vibration. So if you vibrate high, okay, enweta nwe. It's as simple as ABCD. So ọwụ na ndị Igbo chi ịba uru sọsọ nsọ ala nke ndị ndozi ọdịnala. Nsọ ala iwuru na iwu onye ndozi ọdịnala iwu onye nsọ ala, anya kwa ha trust go. We can never trust you because you are not straightforward. Ibu onye hiki. Iwuru onye ndozi ọdịnala ibu onye nsọ ala, nwanne anyị agaghị trust gị, because trust, you must earn the trust. Trust and earn. You must earn the trust before human being can trust and earn. Ị gaghị apụta na ọsara trust. That's why m ji agwa ndị mmadụ about Facebook a na-akọ. Ka onye a na-akọ ihe a na, how can you trust the person? Ime onye ọ gịnị o mekọ na ihe ọ na-ekwu ọ bụ about ikwu about Igbo nna nwanne, tell the person to cosmolize that thing ọ na-ekwu. Ihe ahụ o kwuru na ọ sị gị na Igbo na-eme nka isi nsogbu adịghị. Can you generalize the thing into all the whole world, world consciousness? See nwanne, because anyanwụ one God, anyanwụ is only one. See this thing na-ekwu now, can you combine it? Give me the example in Islam, give me the example in Jewish, give me the example in Gnostics, give me the example in Zoroastrians. Give me example, because amam na these things look alike. Just name example of these things na-ekwu ka mara na eziokwu. Ọwụ na onye ha gị the examples in these things, mana onye ahụ na-atụ asị ọghọta ihe ọ na-akọ. It's as simple as ABCD, man. Because all the whole ancient religion is about moon, sun and star, all about cosmic and the earth. It's about above and below. Simple as ABCD. It's as simple as ABCD. So all those concepts they create, how? Because how did this dead body pass this underworld? Because it got an anya.
na-enye onye nwa abịa daana asị gị na anyanwụ adaana ka ihe ọdịda. Gịnị bụ ọdịda ụmụ ibe? Gịnị bụ ọdịda? Anyanwụ adaana, gịnị bụ ọdịda? Anyanwụ awaana, gịnị bụ ọwaana? Mmadụ awaana, ọwaana. Anyanwụ awaana, ọwapụtara. Gịnị bụkwa na ọdịda? Ihe dara ada. Ọkwa ihe dara ada mmadụ adara na ọ dara na skuulu ka ọ felụgo na fọlin na ọ fọlụgo na kwa ya bụ na ọ dago ọ nakpuo n'ime a na-efeghọzi anya. So now the same body ga ha with the earth ya anya ahụ na-afụ bụ body gị. So anyanwụ ahụ na-afụ abago n'ime gị, ọ nwụọ na eburigo ya, you have been buried. So eniri mmụọ aha n'ime otu ahụ gị aha n'ime aha ka eniri. So ọwụ na ọya ka eji wee kpọọ ya nsọ ala that is to keep holy the land. So the body represent the land. So keep the body holy so that the mmụọ ahụ will lead you to the afterworld from the underworld. The body represent the earth. That's why as we are saying that Jesus nwụrụ benite n'ọnwụ after 3 days. So ọ gburu dị arụ the dead body. Ọ gburu ya agbụ otu agwọ si ewu were. Ọ mummification, mummify the body. Ọ jụgoro ihe nke ụwa. This is the ihe ọ na-ekwu. O nwere ihe ọzọ akwuru dị. O gburu the physical body, the spirit is still living. Ka ihe ọzọ ha na-ekwu, gịnị bụ Christian? Ndị na-ejiwe Christian. How many are Christ like? To follow Christ, to live like Christ, to kill the body. Ọkwa ihe ha na-ekwu, ọmụ kwuru. To kill the body means to be holy. Ịjụ ihe nke ụwa. Ọkwa ihe ha na-ekwu. So gịnị bụ nsọ ala? Because now Allah, which is represent the earth, because ọ bụ ngụnwa na participate, ọ bụ ngụnwa na participate na the ala. Without you there is nothing like that. So all because of ngụnwa ka eji wee nwee nsọ ala. Because without you ala ga-adịrị onwe ya, enweghị onye ga-eme ihe ọjọọ, onwe ga-eme ihe ọma. Ọ bụ ngụnwa bụ the problem, the cause of the evil in ala. Yes, it's as simple as ABCD. So nwanne, nsọ ala anyị na-ekwu okwu ya, ige ntị ị ga-afụ na anyị na-etinyesi ya na Facebook verses by verses. Ihe a bụ ihe ga-eji azụ ụmụazị anyị. Eruo na skuulu asị nwata akwụkwọ wepụtara anyị ibi ndụ. Ụkwụrụ ma ihe bụ ibi ndụ, to live life of nsọ ala. That is living a life of an Igbo man. Living a life of an Igbo man. Living a life of an Igbo man. Nsọ ala. Ọ ihe onye Igbo na-ebi. Onye Igbo na-ebi nsọ ala. Ọ ihe onye Igbo na-ebi. So nwatakịrị anyị na school should know that na onye ọbụla ike gwụrụ na ụzọ na-ete ya aka, na onye ọbụla na-anaghị eme ezigbo omume dịka onye nsọ ala n'ụwa ga-aghọ ya ahịa. Na ka uchichi si ete onye mmụọ anya aka ka ụwa ga-esi afịa nyanwa ahụ. Nwatakịrị ị ga-esi otu a na-agba ya, na-agụrụ ya verses by verses. Any day ọbụla anyị gara there, we will give them a gospel of verse na this ibi ndụ nsọ ala, because ibi ndụ nsọ ala must be prioritized to any child, every child n'ala Igbo. Every child nọ n'ala Igbo kwesịrị ịma na this is how ndị Igbo live, because ịma na ka ndị Igbo sizi ebi ndụ pụrụ apụ. That's why ụmụazị anyị ji wee gọzie ahịa. Ịma na ọ dị unu izi n'anya nwanne. Once the culture is destroyed, that people anakwa now. That is gone. Enwere ike ọ dịghị ka ihe. Mwa na onwe m ọ dị m ka ihe. Ọ wee shameful thing na during our own time ka ihe niile nna nna anyị hatara ahụfụ for millions of years will be disappeared. Ọ wee shame. Anyị agaghị enwe peace. We can never have peace because anyị nwekwara nwa, our children, we have offsprings. So all na anyị nwere offsprings, our way, we as a people vanish under the earth. Nwanne, there will be no peace
ọsọ gị nọdụ naanị mmụọ ị gaghị enwe rest of mind, because mind is deathless, because the wind will agitate and reanimate your spirit. Yes, because it will evaporate the wind. Even na this wind now, this wind ukwu na this wind, this matter, on a move on the space with the etel and akpochu, on a move there, and these things they move together, them agitate, they make we reanimate the mind. That mind that he used here, on a make we reanimate, even though no on a physical body, it on a universe, because nothing is outside the universe. When you're the outside the universe, nothing, everything is within. So uche niile anyị na-eche eche, nothing is outside. Your body is just like a universe. The same thing. Otu ala ahụ dị ka ahụ gị dị, otu ahụ isi gị dị ka elu dị. Onye ka eji wekpọ ya isi is perception. Is perception. Onye ka eji kpọọ ya isi. So nwanne, as above so below. Ahụ gị gosiri look at the ihe a bụ elu, ihe a bụ ala. Look at the olu here, olu. You got to all the junction. But that's why you didn't or compress here, change the form. You can neighbor abon e coordinate. You can not compress, they compress. So all these things, life itself, neck and the mother is where the anya. How can this thing have five fingers if there is no law? Oh, na-enweghị iwu na amadịghị. Ka ihe wụ the 5 fingers na-eme, ka ihe wụ 2 eyes na-eme, ka ihe 32 teeth na-eme, ka ihe this BS na-eme, ka ihe this nose ribụọ na-eme, ka ihe ntị na-abụ na-eme. All these things are laws of nature. Isi na-enye ha gị, isi na-agwa ha gị, eme isi agwa ugbo ga-egbuo ha ga-ata ha gị. Everything is here. Ị hapụ ya na-akọtu nwanne, ọ na-eme ha nsọ ala. Your own cup of tea. We don't know you. Anyị amaghị onye bụ ihe ọ sọkwara gị na-ekwu na-akọrọ onwe gị. You are on your own. You are on your own. Ọ bụ nsọala ka anyị ma. Anyị ma bụ ndị ndozi ọdịnala. We are not onwe onye anyị na-afọ ọtụkwa. But anyị amaghị onye bụ. Simple as ABCD. And ọwụ na anyị amaghị onye bụ, ndị mmụọ ala Igbo amaghị onye bụ. Chukwu chef amaghị onye bụ. Because Chukwu ma ndị nke ya. God knows his own people. Because ọ nọ n'ime gị, ọwụ na ịrụrụ ụlọ gị ruo unyu nwanne, God will leave that pụsi ebe ha pụọ. Chukwu rụchaa ụlọ ọmarịcha, how beautiful the God, look at how beautiful the house of God is. Negodi ka ọ dị, rụchaa ụlọ mara mma, isi ọwụ nonsense kara gị mma. Ọ ga-eme abandon the house, hapụziere gị isi gị biri, gị na ekwentị wee gbakọta mgba ike agwụ. Because Chukwu na ekwentị bụ ofu. Because ọ pụọ nke ọma ya hapụ abụghị nke ọjọọ ya. Nke ọjọọ gwụọ gị ezigbo ịba. And ọ ga-agwagide gị ịbọ ntiri, you come back to your normal senses. Ọ ga-agwagide gị ịba, you come back to, because of swing high, swing low. Is swing high, swing low, swing high, swing low, swing high, swing low. Ọ na-efu anya. Anya ya nke ọzọ a na-elekwe gị. O nwere ike anya nke a bụ anya nke o ji apịa ụtarị. Ọ na-agwọ gị ịba, na-apịa gị dị ụtarị. Ọ bụghị mmadụ ya agwa gị sị gị nna nwanne nna gị pịaka ọnwa mgbe mpa gị apịakọta gị ibido gbapụ ọsọ. O mebeghị gị ifọ mpụrụ pịa gị pịa ibido ozugbo pụpụ ọsọ. Yes na ọ pịa gị gbapụ ọsọ. Ọhụ mmadụ ya agwa gị gbakwurukwe gbaa baakị jee ebe a na-emeziwe omume. Isi na-ajọ ihe kara gị mma. Mba na ọgwụgwụta ka esi eme nwanne. So ọwụ nsọ ala ka a na-eme. Anyị nwa na onwe anyị abago na nsọ ala ebe anyị nọ, and ya ka anyị ga na-eme. Anyị nwere na Nnewi Igbo Heritage Center, a na-ebido nursery school ebe ahụ. Ndị ọbụla nọ na close to Nnewi Oraifite, ha kpọrọ nwa ha jebe na Igbo Heritage Center ebe a na-eme ntakara. Anyị na-akụziri ụmụazị Igbo ka esi ebi ndụ nsọ ala site na akwụkwọ nke a na-akpọ ibi ndụ nsọ ala. Ka anyị kụziere ụmụazị anyị ka esi ebi ezigbo ndụ. Ọkwa na our responsibility to tell them. Ọwụ na ya gwara ha ka ha ga-esi ama. Ọwụ nke ndị na-eti isi ala gwara ha ka ha ga-eme. Ndị na-eti isi ala ọfụrụ time ha, ọ na-amakara ha. Nwanne lekwe na anya,
ọwụ na ụlọ agbado ha anya. Culture nyanwa na cultivate the mind of every child. Ihe ndozi ọdịnala na-ekwukwe n'okwu ya ewu a way of life, because o nwere ike ndị anọ na Facebook na-akọtu ịnọkọtabeghị chee echiche si ihe a ndị a na-akọ kedu ihe ọ bụ, kedu ka eji ya eme, kedu ihe ha na-eme, what is yogo ihe ha na-eme. A ga-asụ Igbo, a ga-ede Igbo, and so what? Ị ga-asụ Igbo sụcha Igbo gị na-eme. Anyị na-asụ Hausa, nke anyị na-asụ bụ Hausa, agba egbe edebe echeche dị, and so what? Ya na-ekwu okwu ewu a concept eji azụ ụmụazị, eji azụ ụmụazị. Ịma ndị be anyị na like ihe individual, nwanne anyị anọghọ n'ihe individual ebe ihe anyị nọ ndozi ọdịnala Igbo, and ndozi ọdịnala Igbo abịagokwen bụ na ọ bịago, and ọ ga-anọ ebe a forever and ever, because onye ọbụla si na ndozi ọdịnala pụọ ụmụ ya ata ahụfụ. Ịhụ na anyị si wee pụọ hapụ nna nna anyị pụọ, ọ kwefere afọ anyị na-ata, ịghọtago? So ọ ka mma na ị na-ahapụkwa egbu ụmụ gị si ha nwanne jidekwe ya aka ka ọ dụrụ na mma ụmụ ibe.